ọ bụrụ na ị ma na amoosu na-enye gị nsogbu, ọ bụrụ na ị ma na ndị amoosu na-enye gị nsogbu ebe ị na-azụ afịa maọbụ ebe ịkwajere dịka tenant maọbụ landlord maọbụ na obibe nna gị, nwanne na ihe ị ga-eme nke o nwee ike ịdị mma. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatakwara n'ihe gbasakwara mgbọrọgwụ na mkpa afịfịa. Nwanne m gee ntị na afịfịa ọgwụ a nji. Ihe ndị Igbo na-akpa afịfịa ọgwụ a bụ agamevu adị mma na-ajụ. Neenụ ya ebe a, wetere ha ka ha fụ ya. Ị ga na-afụ ya. Ndị be anyị na-akpọ ya mmụọ oke, o juru eju ebe a. Kedu ihe agamevu adị mma na-ajụ na-arụ? Nke ịbụa, ovu egbe. Ovu egbe, jee chọwara m ovu egbe maọbụ ebenebe. Nke ịtọ, jee chọwara m gịnị? Jee chọwara m ose ọjị maọbụ ose ọla. Nke dị ka ibe ya, jee chọwara m nkakwi. Jeere m ebe a na-ele ngwongwo si ha nye gị nkakwu. Ọ bụrụ na ị wetachara m ihe niile a nkọwara gị, ime gịnị? Ikwubiere m okwu. Were m okwu n'ahịa ọgwụ niile, were m okwu na nkapị. Den ime gịnị? Itinye n'ite iji anụ ọgwụ. Ịnụ alụ nye anụ alụ. Ọ bụrụ na ịnụ alụ nye anụ alụ, ime gịnị? Igwe ya egwe. Igwe ya egwe, ịgbazie ya na mkpọ. Ịchọzi ime ka use of it, ị ga-etinye ya na mmiri iji awụ ahụ wee ya wụọ arụ. Ị ga-etinye ya na mmiri fe ya ebe ị na-azụ afịa maọbụ ebe ibi maọbụ ebe obibi gị. Den ị nwere ike iweta ime gịnị? Ikwere m okwu fụọrọ ya na powder form. Den ime gịnị? Jee gbawara m mbọ. Ị ga-afụ na amoosu ọbụla nyiri isi na ọ ga-abata n'ebe ị nọ, ha sara gị ihe ị na-eme, ya bụ ihe eji ejide ya. Ihe ka a na-akpọ agamevu adị mma na-ajụ. Weta m ose ọla, weta m ebenebe, and weta m ovu egbe. Mere m ihe ndị a m gwasịrị gị. Ị ga-afụ na ị ga-abịa na my comment bịa mee gịnị? Bịa nye ekene. Nke ịbụa, ọ bụrụ na ị na-azụ ahịa, ị na-enotis na a na-ezu gị ohi nke mmụọ. Ọ bụrụ na ịgụchie ego, dobe ego ebe ihe ego na-adị, ibetezie chie ego ha shọtụa maọbụ ngwa ahịa ha shọtụa, ị ga-eji ihe ndị a niile ngụsịrị gị wee megịrị wee mekwanya bụ ihe. Dobe the powder form ebe ị na-edobe ihe ego. Ị ga-afụ na amoosu ọbụla nyiri isi banye ka o zuru ego gị n'ụwa mmụọ, ya bụ ihe ga-amado ya. I wetara m unyi chakol. Unyi unu furu eji esi ihe. Ị ma na unyi na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Iweta m unyi, igwelu ya na unyi. Jee ebe a ị na-edobe ego, ọ bụrụ na ọ na wardrobe, bụrụ na ebe ị na-edobe ego ebe ị na-azụ ahịa, tinyelu nye. Nwere m ị ga-afụ na amoosu ọbụla nyiri isi kachie ntị ga-ata ebe ahụ. Kedu ihe ọma ị ga-emere m dịka onye Igbo? Ihe ọma ị ga-emere m bụ na ọ bụrụ na ife ozi a kaba arụ tụsaa ya, oke na ọrụ dịịrị anyị bụ ịkọwara gị ihe mara. The one of the worst mistake mmadụ ga-eme bụ ikwe ka na onye amoosu mekọ ihe. Ndeewo na ị ga-atụsara m ozi a. Sonyere m ka o nwee ike ịgazi. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ndị be anyị si na mbọsị ị ga-akpa isi ka akpụara na afụ ọnụ. Ọ bụrụ na ụmụnna nwezuo akụ, iro na asị ana. Ụmụnne m ndị Igbo, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Igbo bụ Igbo. Ndewonu.